m nwaanyị na-agba di ya ụra. Enyi m nwaanyị a m na-agwa unu maka ya, ọ na-ewe iwe ọkụ. Ya na di ya ka ya eme, o bulu ụzọ mụọ ụra o, wee na-achọ kịta ka eke ife niile ya na di ya nwere ụzọ na-abụ ka o were ofu nakwalu di ya ụmụaka. Di ya nụnwa m na-ekwu maka ya, nwoke a bụsala ezigbo mmadụ and o ji ego na-eme ọfụma. Ọ sị m nne na maka akụkọ nkọlụbọsị ka ya ji wee sị ka ya kọọrọ anyị dị stori and ya na kọndishọn ya nọ na ya kịta anụnwa. Ọ sị m nne na o nwere one day ya nọ na nke enyi nwaanyị, so na ọ mụrụ nwa ọfụ ya wee bi netie, so ka a bịara ya na ya na-abọ wee nọ wee sị na nwa nwere arụ ọkụ dị na o nwere ọgwụ ndị edegesi a ga-enye nwa. O wee were akwụkwọ wee nye di esi anya jee ka o jee gote ya bụ ọgwụ. Di ya wee jebe wee luo ebe a na-egote ọgwụ. Ọ bụrụ na fa nọrọ ntụ ma ọ ga-anataba ebe ọzọ enwere famasi dị very far, o wee si ọnwụ wee jebe ebe afọ ọkwa ịghọtago. Andị ka ọ na-eje dị ụtọ na ọ dị ọsịsọ na ọ hapụrụ fon ya n'ụlọ wee jebe. So nwunye ya wee na-akpụ ya ọ mara na o jire fon ya o, na fon edo na akpa, na fon edo n'ime ụlọ na rum. Fa nụrụ okwu ka ọ na-arịngị maka o nwere ụdị ringing tone ọba ndị ọdụ very low. Ọ sị m nne, nwoke a wee gbalụ wee bata o. Ozugbo ọ na-emeghe ọnụ ka okwu oke ya si wee jee ịmago onu na ejere ọsịsọ na emere nke a, nwaanyị atụtụ onye ọla, nwaanyị ka mụrụ nwa ọfụ o. Ọ sị m nne enye akụjasịa that day ya ebula anya n'aka na-enefe o ka ya akwụrụ ọtọ o. Ọ sị m nwoke anụnwa si etu jide aka na n'ihe anụnwa, mami ya wee babali ya wee si ya na o nwere right ịma di ọla. Ihe sọrọ anya bụrụ ọ maka na ọ mụrụ nwa ọfụ na ọ ma na ọma mmetụ ya aka. Mami ya na-aba nwoke anụnwa jee nnọọ nọlụ one side. Ọ sị m nne ihe a na-ewute na this girl enwere egwu na enwere ike isefe aka ma nwoke ọla ma ya bụzalụ di o. Hey, mami ya wee jụbazi anya wee si ya mana gị nwa na ịnọkakwu. O wee kọbazie o wee si ya jikwe wee pụta na fe mepere ya wee jebe ebe ọzọ. Nwunye esi nke ọ nọpụtasị ọ na o jiri fon ife niile ya na-akwụ ya ọgba nkịtị n'ọsọsọ ya amaala ebe o jebe na ọ ga-abụ na ya na nwaanyị apịrịbịrịbịrịbịrị. Ọ sị m nwoke anụnwa wee mepee ọnụ si na fon ya do n'ụlọ ya lofulu fon ya wee jebe. O mami ya kụja this girl ike kwụla ọtọ gwa ya maka na ihe na-ewokelisi ewewu na ya na-akpụ ya n'opi ikiri ka amala ebe ya nọ. Ike gwụrụ ụfọdụ ụmụ nwaanyị akawala anya ntị na ịwa nke a dị egwu. Ọ sị m nne that day ga o. Ọ sị m nne na this girl na-akọkwala ife na-esele ya na di o and na ya da afụ na this man na-achọ okwu na enyi nwaanyị na-achọ okwu ndị ọ na-ewe igwe ọkụ. Ya na-agwa ya na ọ chọrọ ige ntị, ya na-asị ya na ọ nọtakwa n'ezigbo di na ihe ọ na-eme na one day na this man ga-ahapụ ya o. Ya na-anwụli ya iyi o. Ọ sị onekete anyị unu ama ife this girl mere. O bido na-ezulu dọkụmentị dị eje na-echenji afa ha. Ọ sị m nne ihe a wutebie na ya gbara ife a ga-agwa ya agwa. Olukwe next time ya nọlụ be di o, ya na ya na-abụ nọlụ na be di the girl. So na fa na-esi nri ya wee si ya ma ọ na ọba nje kpọta nwa. Ọ sị ma ọ na ọ fụrụ nri ya na-esi, ya wee si ya na ọ bụ na ịma mkpọta nwa na ị ga-agwanụ di gịnị ịghọta na. Ọ sị ndị agwa gị ya wee si ya gị jee chetakwe nri n'ịgbagolu ụmụ nwoke ka fa si eme na o nwere ike kịta ọlụsị ọlụ olofuo nataba gị kpọọ ọnya ka ịgwakwa ya again. Ịgbagolu ya na-agbachite ya mara etu a ga-esi wee mee eme ya na-adọ uncomfortable. Ọ sị m nne ịgba ihe nwaanyị a mee ọtụtụlụ fonu testi alụ di meseji kparala m tụrụ afụ fon ebe afọ. Ya wee si ya na ihe a bụkwa test o na o nwere ike ma di gị afụ ya ịsaida na ịkpọrọ ya akpọ ịghọta kịta bikos na gịnị ya na-abụ ekwuburo na ọnya nwa ga-eje kpọta nwa. Ọ sị ya ma ọ na ọfọrọ na ya na-esi nri ya hapụ nri ya na-esi je kpọtaba nwa. Ololo. Ọ sị m nne o nwoke wee gbasa ọrụ wee nataba o wee nọgide wee si ka chi ekike na fon ya wee mepee fon ya wee wu tekst wee tọnụọ wee gbalụ wee jebe na skuul ije kpọta nwa. Wee pụta n'ụzọ wee fụ na nwa ya nọzi n'ụzọ na ihe ndị nkụzi ji wee hapụzikwa onwe ya n'ihe marọ ya wee kwolu wee gbajebe
wee jee babalụ ndị nkụzi mba ịgbagolulu kedu ifefa ji wee hapụ nwa ya. Ọ sị na nwunye ya si ya na ọ bụrụ na ha fọrọ di ya ha hapụ ya ka o jiri ụkwụ ya nataba. Ọ sị m nwoke a wee duru nwa wee bata wee chajie n'obido n'ụzọ wee balụ mba. Sị m ozugbo ọ na-abata nwaanyị achajikwuo nke aka na-ekwu ọtụtụ kwụọla again.